Ọdịma ụmụ Igbo ebe ọbụla nọ na-ekiri Igbo a ọ bụ Kpakpando ka ị na-ekiri tata iwere wafọ Igbo ọ bụ na ala Igbo Development Foundation n'iji fọ ndị na-agba mbọ n'ala Igbo dị mma na mmepe ọbatara n'ala Igbo. Anyị na ya nọ na ụbọchị nketa ọ bụ ya bụ ọkammụta Nathaniel Aniekwu. Biko kenere anyị ụmụ Igbo na mbụwa dị. Ụmụ Igbo daalụ nọ. Nke mbụ ọ bụ gịwa bụ ode akwụkwọ n'ala Igbo Development Foundation. Wee chọọ ịma mbọ na ihe bụ ebumnobi ala Igbo Development Foundation ka ụmụ Igbo nọ na mba ụwa wee matagodo ndị bụ ala Igbo Development Foundation na ndị kwesịrị nọ na ọrụ ha na-alụ na nke ha rụgoro. Daalụ. Ala Igbo Development Foundation bụ atụmatụ anyị wetara in 2013. Oge o metụrụ anyị n'obi ka anyị hazie ihe anyị kpọrọ the first international colloquium on the Igbo question in Nigeria. Anyị nọ na-ahazi atụmatụ ahụ oge nwanne anyị nwoke Chinua Achebe bụ onye so anyị wee na-ahazi ahụ ji were nwụọ. Oge ọ nwụrụ anyị kebie ihe anyị na-eme bee ya nkenke were unibegodie ka enyichaziri ya in 2014 March I think 13th to about 15th anyị wee nwee colloquium ahụ ebe anyị bịara nwee atụmatụ n'ihe niile gbasara ọnọdụ ndị Igbo before, during and after Biafra. Na nzukọ ahụ anyị nwere ndị mmadụ si mpata ụwa niile were bịa ma Australia ma Canada. Anyị nwere up to 2,500 participants oge ahụ. Ka emechara colloquium ahụ ka anyị na-akpazi maka the communique a ga-release ka ndị Igbo ji were sị na ihe anụnwa atụmatụ ya nwere na ọma ndị mma emecha ya ka onye ọbụla nazie na ọ ga-adị mma ka eset up ka a hazie a permanent structure ga-ekpokozu ihe ahụ niile ekwutara wee na-aga n'ihu. So ihe Igbo anyị meziri ka emecha colloquium bụ that anyị bịara wee dee akwụkwọ gbasatara colloquium ahụ dị in 2 volumes before, during and after Biafra. Ihe niile gbasatara ndị Igbo ebe ha si were bịa mgbe gboo, ebe ọnọdụ ha nọ Nigeria before ndị ọcha bịa, ebe ha na oge ndị ọcha bịara, otu anyị si nọrọ oge eji wee nwee agha, otu esi wee nwee agha, ebe anyị nọ kịta. Ala Igbo sokwenye na ndị Igbo si eju Jerusalem ka Israel. Kpaba nke ahụ ọkwa a very big subject. Mana akwụkwọ ahụ enwere someone like a late Professor Catherine Achalonu, a professor of archaeology, nwere very robust research work on it. Enwere someone like Professor Onwe John, late again, from Ibuzo side. We have a very elaborate archaeological researched document on this thing. So, mana here can try the content of their work today. Mana ihe niile atụ niile ka ekwekọtaziri say, apart from those books, na anyị ga-ahazi a group gebido wee na-achụ atụmatụ ahụ niile systematically. Oge a ka eji wee fọmụzie ihe a na-akpọ ala Igbo Development Foundation. Were họpụtazie Prọfesọ Ụzọdịmma Nwala to be the president and mụ onwe m to be the secretary amongst others. And since ahụ anyị na-eme ike anyị
Kachukwu Suchia na Professor Mwala, who is a professor of philosophy, retired. More a professor of engineering. And by our training, I will keep no. When you be, in how I tell you, when you be, you fair level, the average man on the street. And you have more politicians. I am public servants, but we're not civil servants. And you have that was Kaida Tego. Adama, I had that one Kenyan appointment. Adama can win the election. He hoped to have Namfuezioku, Ndikume, Ipuezioku, Odhauma, Echi, Mbo Razanam, Echo, Iganabem. Mani Haji n'aka kịta abụghị sọsọ ihe gbasara onwe na ndụ anyị. Nọọ ihe gbasara ụmụ anyị ka ga-abịa n'ihu. Ụmụ ndị Igbo. Yes, maka na ha supposed ịma asị na onye na-ema ha ebe mmiri nọ wee mara ya. Ụbọchị mmiri kwụsịrị ịma ịma mma. And ọ dị ka gọọmenti ọchịchị anyị nwere na Naịjirịa kịta kpachara anya were na-eme na anyị ama mmadụ mmiri ahụ si wee mara anyị. Ọkwa ya bụ atụmatụ anyị nọ. Ọ dị mma iji bidoro, kedu ndị anyị ga-asị na ndị a bụ ndị ala Igbo, maka na ndị na-asụ, ụfọdụ ndị na-asụ Igbo na Rivers, Port Harcourt, anyị mechaa chọpụta na ọ bụ Igbo ọcha ka ha na-aza na-agụrụ ya afa ndị ọcha. Ha na-asụ Igbo, ụfọdụ ndị na Delta na-asụ Igbo, mana ịpụta afọ ndị si ndị dịka Anambra, Enugu na ndị ọzọ na-akpọ nwa nwoye Igbo. Biko kedu ndị a ga-asị na ndị ala Igbo Development Foundation na-achọ ịchịkọnata ka e wee zọta oke mmepụta ala Igbo wee fụ na oke ha rutere ha? Ihe na-ekwu bụ eziokwu. Ịma n'oge agha ikwuo na Igbo onye Igbo ewere target egbuo gị, mana ịgọta na ịbụ onye Igbo enwere ike ahapụ gị maka ifie. Ọtụtụ ndị Igbo bịara gbanwee afa ha ka isi ha were pụta. Onye a bụ ihe mere na Rivers State. Ruo kịta ndị ụmụnne anyị nọ n'Ikwere si na ha abụzi ndị Igbo. Iluo n'ebe dị ka Abụ na Delta, ụfọdụ n'ime ha ekwetaghọzi na ha bụzi ndị Igbo, mana ha na-asụ Igbo. So mana nke ahụ abụghị nsogbu. Nọọ ihe ọbụla isi na Igbozi ebuba, isi na Igbo onye Igbo. Ndị Yoruba kwesị na Igbo Yoruba, otu nsogbu adịghị, gịnị ya mebe. In fact, the last time I met with Ide Ahaba. No, by Alex Ekwu. Ihe anyị jere bụ maka the Asaba massacre emere in 1967. Ụdị egburu oge a massacre ụmụ Igbo. Ihe eji wee gbuwe ha abụghị maka afa ha na-aza. Ihe eji gbuwe ha bụ maka na ha bụ ndị Igbo. It does not matter ma isi na ịbụghị onye Igbo ma isi na ịbụ onye Igbo. Ụbọchị a chụbara anyị, achụwaghị anyị. So anyị jee nọnyere ndị ụmụnne anyị nọ na Asaba, ịkwanyekwara ha dịka ụmụnne na anyị ghọtakwa ndị ihe na-eme, na ihe a metụrụ ha na o metụkwara anyị. Onye a the celebration of the Asaba massacre. Kedu ihe na-amasaka ya na ọ bụ maka na onye Igbo o nwere ibe ọzọ
o mere na-abụghị na ọ bụ onye Igbo eji wee masaka ha. Ụfọdụ ndị ụzọ na-arụtụ aka sị na ihe bidoro nkewa bụ oge a nụrụ agha ndị agha Naịjirịa je kwuru ndị Cameroon wee sị ha na ekwe ka ha si na mmiri orimiri be ha bata bịa wakpo ndị Biafra na emesịa na a ga-enye ha ofu mpaghara na Naịjirịa ka ọ bụrụ nke ha na ebe a na-amịta mmanụ. Na kemgbe ahụ ka nkewa bịa bido wee dabazie. Kedu ihe ị ga-arụta aka gbasara nkewa ahụ na ndị Igbo na mmekọ ndị Igbo na ndị ọzọ na Naịjirịa ugbu a? Aka na-akpagbu ndị Igbo ka ndị Igbo ghọtago onwe ha dịka ala Igbo pụtara ugbu a iji kọwara ndị Igbo ọnọdụ ha na ka a ga-esi jikọ aka wee na azọ ọgụ ha. Ịcheta ịfụ na anaghị ha na-arahụ ugbu a ndị Naịjirịa ewegoro ya mana ndị Naịjirịa nọ ebe a ha chọpụrụ ebe a ugbu a amaghịzi onye na-enyere ha aka ha wa na-ebe akwa arịrị wezi ebe ha na-anụ. Kedu ihe ala Igbo Development Foundation ga-eme ịfụ na ụdị arịrịa ndị a na-akwa na-azọkwasịrị ha fụ na ụmụnne ha aka nọkwa ya wee kọkwara ha ihe butere nkewa ka ha na-aghọta ya maka na ụfọdụ aghọtara. Onye bụ ya anyị na-ekwu na enwere ibu eburu anyị bụ wee na-agba ọsọ anyị na-agba, na enwekwuru ọnọdụ anyị nọ kịta na-adịghị mma, nwekwa ebe anyị na-eje. otu esi ekpoko obodo, every nation in this world bụ nọọ ndị ọbụla filu na mkpa ha na ndị a dịkọtara na ha jikọ ọnụ wee chụbịa na ha ga-achụtata ya, ha nọrọ anyị papa asị oke anyị ga-abụ one country. That is how nations are formed in this world. Ọsọ n'Afrịka ka ndị ọcha bịara ịnọ na bedroom iweta map see si na oke ndị anyị na ebe a nsere sekọnd ha jabụrụ one country. Ọ bụ ka esi eme Nigeria is not one country. And you know, ndị ọcha say that water will always find its level. Yes. Ihe anụ ha kpọkuru oge ndị ọcha bịara ebe a, enwere ihe a na-akpọ the Benin Empire. Benin Empire, ndị Spain debere maka ya before they came. A full-fledged people empire. Enwere ndị the Nri hegemony existing. Enwere the nations of the north. You probably have a Kanem-Bornu empire. The Zarian, Kwenamina of Zaria. These are different nations. No, have wear their own culture, have wear their own religion. We have to then they be Ipokota by force, not through negotiation. Or they're natural. And before they can be in peace, you must go and rebuild that false foundation. It cannot hold. And I mean, no when he came well, no when mba, and I mean, from him mortal, anything built on a false foundation. When you come tata, sooner or later, yes. So you have been able to was in the go God out the we have need brother. Why buy not Nigeria? Ya bụ na ihe na-ekwu ụgbọ dịka ala Igbo Development Foundation na-arụta aka na ọ bụrụ na ahazigharị Nigeria odo nduzi chọọ ya na agaghị enwezi ihe ga-abụ Nigeria ọzọ. Onye ebe a ka m gbadoro ụkwụ onye na-ekwu ya. Anyị na-ewepụtara unu information and knowledge
anyị abụghị Chukwu mana ndị Igbo si na atụọrọ ọmarụ atụọrọ ofenye isi n'ọfịa. Ihe anyị ji ekwuru ihe anyị na-ekwu bụ ọ bụrụ na anyị nwere uche na ihe anyị ga na-emekịta bụ ịhazi onwe anyị so that n'oge ihe ahụ ga-eme ka ọ hapụ ibu anyị aka shinne. And ọ bụghị ihe dịrị ndị Igbo nsọ maka na ndị Yoruba nwere their own nations. Enwere Oyo Empire. Before abịa colonize ha sị ha na ọ bụ ike agwụgo ha. Ha nọrọ onwe ha. Enwere Ududuwa Republic. Ha niile bụ ihe dịchicha that time. And all these kingdoms bụ ihe ndị Britain ji by force were join all together. Maka na ha na-achọ ọdụmma nke ha Britain, not ọdụmma nke anyị. Mana ha emechego na were hapụziara anyị nsị ahụ ka anyị kpube. Ihe Ala Igbo Foundation na-ekwu, Ala Igbo Development Foundation na-ekwu bụ na ọ ga-akara anyị mma na anyị ncha n'ọra anyị coexist and negotiate the basis of our union. Ọ dịka marriage a na-eme n'ike, anaghị eme n'ike. Ọkammụta biko, ihe ọzọ na-agbagwoju anya bụ dịka Ala Igbo Development Foundation, ndị Igbo na-ezipụ ewe ndị a na-atụnyere na-anọchite anya ndị Igbo na ụlọ omebe iwu dị iche iche na ndị na-achị dịka na otu ndọrọ ndọrọ ọchịchị dị iche iche. Kedu ihe ị ga-ekwu gbasara ha na-azụta oke ndị Igbo? Ihe niile ka a na-agbawachi agwara pati ya ihe na-ahụ ka mụwa na-ahụ n'uche nke m ọ gwụchahụ ndị ahụ na-eji anọchite anya anyị bụ ndị anyị na-achọ ka ha na-anọchite anya anyị. Ndị Igbo nwere otu ha na-eshi eme ihe oge mgbagbo mana nkịta bụ na onye ọbụla ya ekwere obere apọịntment ọ ga-abụrụ lida na-agbara onye ọzọ oyibo na-agbara onye ọzọ odibo mba na ọbụ oke ọ na-eme onye ha nọ n'ime ya nkịta. Ihe njikwa eju ajụjụ a ma ine anya ịfụ na ndị Fulani nọ ebe niile na-egbu ndị mmadụ na-anụ anya enweghị ndị be ha na-ekwu ha na-ekwu na-akwado ha na-ekwu na ahịa mba na mba maka na-emepụtara iwu onye achịkọrịkwana echi na ya butere ihe a niile. Mana Nnamdi Kanu na ndị otu IPOB enweghị ndị a na-egbu ihe a na-ekwu bụ na ha chọrọ iwere onwe ha na mmegbu a na-emegbu ndị Igbo o shiri nne na ọ na-ewutezi ndị Igbo. Mana emechara ihe a niile ọ bụziri ndị ọchịchị ala Igbo bụ ihe machiri ya tupu ndị ọchịchị etiti eje n'ụlọ ikpe wee machi ya. Anyị wee na-asị ewepụ ndị dịka aberibe ha na mmadụ ole na ole kwuru okwu n'ime ya, ndị anyị zipụrụ ewughị onye kwuru okwu maọbụ jukene ka a gbachara egwu eke ndị agha bịa gwacha ekwu eke achọba Nnamdi na ndị ezinụlọ ya enweghị onye na-ekwusizi ike na-achụ esi ya. Gịnị ka unu na-agba mbọ ịfụ na ndị a maka na ha ga-eji iwu etiti wee kwụsị ikwu ike ha wee n'ọnụ ha? Kedu mbọ ha nwe na-agba ịfụ na ndị a nọchitere anya ya ọfụ gbasara ihe a niile a na-eme? Ihe bụ nsogbu bụ so ọ na-abụ o mekwe eje o were ndị sponsor ha ji bute ebe ha nọ. So it doesn't matter ihe nkwa eme ọ ya ahụ na-etiri ya egwu ahụ bụ ị ga na-ege ya ọ na-eme. Ndị ahụ isi na anyị n'ọndụ na-anọchitere ọ ka mmadụ tinyere ha ebe ahụ. Ọ mmadụ tinyere ha ebe ahụ. Eche m nọ ndị Igbo bịara aka tinye ha ebe ahụ. Ọ ka dị ya n'ebe a na-ekwu onwe Igbo tinyere aka bịara ebe ahụ.
ọ nkata a na-akpa ịmara na ndị Igbo si na ịhụkwa nwanne ka ọ nọ n'etiti ụzọ na-egbe egwu o nwere ihe nọ n'akụkụ na-etiri egwu ahụ n'ijuru tụrụ aka maka ndị ekiri ya na mba ụwa niile ka o wee mata ya ụfọdụ na-asị na imirikiti n'ime ha na-abụ ndị ugwu na-atinye ha n'ala Igbo ọ ya ka na-akọwarị ya onye ọbụla ịkwara na-agba egwu onye na-eche na akịrị abụọ na-akpa ọ bụghị tinyere ọ bụghị anyị tinyere e nwere ndị nọ n'ugwu Hausa wee ndị nọ ebe Lagos nọchi ebe ha nọ bụ ndị nwere ego iji mee ihe na-eso ihe ahụ bụkwa akpọọ ya ọchị oke nke bịa jewe ihe anụ a ewere ego so wee mewe kọnekshọn ihe ahụ niile imedekwa ịfụtakwa eche na ị bịara ịnọchite anya ndị bụ unu one ndị bụ unu kpọpụtara so ihe ndawakwa ihe ị ga na-ete egwu ya bụ onye ahụ wefere ego eji wee tinye ya ebe ọ bụghị ego ndị bụ unu ọ bụghị ego ndị bụ unu na-aka nke ya na-ekpa ọ ya bụ nsogbu anyị nwere na apart from that bụ na ha rụkachara anyị ha rụkacha na Naịjirịa nka nshi so that ọ bụgorukwa na anyị nwere 100% agreement na ndị na-anọchite anyị onwe ebe anyị ga-eje maka na anyị bụ the region with the least number of states mana anyị na-ekwu kịta otu o shide n'ala Igbo n'obu na forget about states, forget about the political regions. Ihe a ga na-ekwu nkịta bụ maka autonomous regions. Ndị Efik so na Eastern region before shina ndị Igbo na-emegbu ha emegbu ọ na-anaghị eru ha n'okwu. Ndị Ijọ ọ ndị Ikwere nọ na Port Harcourt shina ha abụghị ndị Igbo na a na-arụgbu ha oge ha nọ na ọ ka ha mma ka ha nọrọ ebe ọzọ. Fine, you cannot force it. So ndị kwekọtakwara na ha ga-abụ owu ha bụ ha. So ọ bụkwa na ọdụ Benue si na ọnọdụ ha nọ na ọ ga-aka ha mma ka ha nọ ndị Igbo nọ ndị so be it esoro na autonomous region ndị Igbo ihe ọ kpakwara ha kpọọ weda ma ọ Biafra ka ị kpọrọ ma ala Igbo ka ị kpọrọ ma whatever nke ahụ bụ mere word ihe anyị na-ekwu bụ na nwoke na ibe ya ka a na-akpa ezigbo nkata kwekọrịta na ha ka jina together and anụkwa jina na-ekwu otu ga-esi were jina nọ ya kpọndekwa ibe tata ejikwa ego akpọ ndị akpa otu aghọta ọkwa bụ otu udo ga-esido ime okwu otu ahụ mgbe ọkụkwa gbasa mgbe foundation ahụ ka krọbụkwa onye otu kwere ndị IPOB na-ekwu maka referendum na-ekwu na ọhụụ na ahazighị ya otu a maka na ndị APC na-achị Naịjirịa ugbu ekwuo na ha chọrọ na ha ga-ewepụtago usoro a ga-eji mee true federalism ya bụzi ka ewezie ahazigharị ya restructure ndị ọzọ na-arụtụ aka na-ewere ebe iwu Naịjirịa na-ekwukwu referendum kedu ka ndị Igbo ga-esi mesi ọ bụzi na ndị ọzọ agba isi akwara sị na a ga-emerịrị ntuli aka na enweghị ihe dị ka ịhazigharị Naịjirịa otu unu si chọọ ya kedu ihe unu ga-eme ọgwụkwe ihe anyị ga-eme maka na nwokwe ike anyị nwere ọkwa anyị ga-ekwe anyị hadokwe anyị gwụkwa ịghọta ihe anyị hụrụ isikwa na ọka ahụghị nsogbu anyị ụbọchị ọkụkwa dọda anyị niile n'isi talk about true federalism oge ewere independence we started from 2 regions and the colony of Lagos made the actually eastern whatever regions ọnụọgụgụ nsogbu niile na-eso kpatara eji wee meweku ọ bụkwa na ọ na-awụ ọkụ anyị meweku ọ ya bụ anyị mere anya bifo emeku nsogbu adịgo na Naịjirịa eku ha ihe megide mee ya sị na ndị Igbo mere ku Awolowo was already in prison for treason
before Aniekwu. The Eastern House of Assembly was in uproar because of nsogbu between Zik and Eyoida. Nke ndị West are na-erage, nke ndị North are na-erage with Aminu Kano. Shinana Pamuheba. Ihe a niile happened before the coup. The coup was as a result of the failure of the regional system. Oya ke people ni na ota. Oka mbondo o imanation why agadi dakwanda na boy go no asha de oka dem beef na ba. Oya bai na ada ya cho eju ya ifu na ba. Okwa bụ nsogbu anyị nwere kita. Ọ dị mma enwere ọzọ na-apụta ugbu a maka ka o si ada ndị Fulani na-egbu arụtụm ya aka n'oge na-egbugasị a na-anụ ahụ na-akpọfe ọbara n'ebe niile. Ihe ndị ọchịchị Naijiria kụziri ugbu a bụ na ha so bekee ha sị na a ga-ewepụtazie cattle colony n'obodo niile mpaghara niile na Naijiria ga-ewepụtaziara ndị na-echefi cattle colony. Wee na-ajụ na nghọta nke ala Igbo Development Foundation kedu ihe unu chere gbasara ihe cattle colony ndị cattle colony a na-ekwu maka ihe ọ dị ka kọọ ya bụ na ịchịrị ọha obodo na o nwere ndị na-abịa bụ ha bịakwa na ha egbugo wayo repụ nwunye gbuo ọkpara ha na ọjọkakwa n'ihe ga-eme bụ na igbe ga-abịazo kee sitting room n'Igbo kee ụzọ n'Igbo yeho ka ha bịazo buru eburu na ọ bụ ozi ịkọ akọ bịa bịa buru all of that ridiculous. All of that ridiculous. Since when did government begin to do business of cattle rearing? Or ịchọkwa ije ime business ide government otu anụ ndị Igbo na-eme spare part na imegecha ishi government biko have room parcel of land in all the states she kefte then ndị na-azụ ọkụkọ asị na a ga-eke wefere ha nke ha ọ na-abụ mana uche onye na-adị ọmma ndị chetara uche ahụ ndị chetara echiche ahụ uche ahụ dị ha mma ma ọgụnụ bụ ihe ha bụ n'uche were na-ewepụta atụmatụ ahụ then iju owu ọka gịnị bụ Naijiria na-erite n'ikpu efi na afịa niile a na-azụ ihe niile a na-eme gbasara efi ọka gịnị kedu ọ na-contribute to the GDP of Nigeria? ọzọ a ji rụtụ aka n'ihe a na-eyi bụ minista na-afụ maka ịkọ ubi na Naijiria bụ onye Benue a na-egbukwa ndị be ha mana ọ yawa so na-atụ atụmatụ a wee na-asị ihe a na-eme ụfọdụ na-alụtụ aka na-asị ka ndị a chọrọ ime ka ndị Naijiria niile bụrụ ndị na-akwụ isi na Islamization of Nigeria. N'uche nke gị iche na ọ bụ eziokwu? Mgbe ha dekwere leta were kwuo ka ebe ka amara ha ewefutego n'omume niile a na-eme kpaa na agwa minista a na-egbu ndị be ha ọ bịa ọ na-akọrọ maka ndị a na-egbu ọ na-akọrọ maka ihe a ga-emere ha otu e ga-esi kewepụta na ihe ndị agha na-egbu ha o ji anya ọma eme ịgbara na ụsụchi n'uneche na ya na-ehe n'abalị maka na ọka ya mma n'ọnụ ịkakwa ya mma ihe oge ndị ibe ya na-ere n'ọkwa nsogbu mana ana m achị atụbara ọmara atụbara ogige onwe isi n'afịa ọkammụta a na-ekwu ụfọdụ si n'ihe ọchịchị ugbu a ọchịchị Muhammad Buhari ugbu a nọ na ya dịka ọchịchị ụmụnna
n'ọsọ ndị be ha na-achị na agha na-aghọ ọkwa n'iji maatụ ndị na-echekwa obodo na mpaghara ndị ọzọ nọ n'ime nọọ ya bụ ihe butere ụmụ ihe a niile chọọ ịkpa nkata ọ bụ sọsọ ndị nọ n'ofe akụkụ kpara nkata ka a ga-esi chekwa obodo ụdị ahụ dị n'ụmụ ọ ya ka m ji were na-ekwu na ọ ga-akakwa mma ka anyị bido kịta gbawa izuo ya maka ọhịa anụ a niile bụ ihe ga-evute that false foundation anyị nọ n'ọhịa nwere ike collapse and o collapse kwa owu ha onye ga-control ụzụ ọrịa ha na-akpọ damage control na engineering o merekwe like that ụzụ onye ga-control ugbo ọkwa kịta ọkwa bụ ADF na-ekwu akwụkwọ niile anyị na-ede ọkwa maka agha ka ebidokwe n'oge chụọ ya bụ ehi ojii uwe ihe a na-akpa na agwa anaghị akpafutahụrụ uwe ihe a na-ekwu ha na-ike ekwu ịghọta even onye isi ya bụ national ọgụ akpara akpa anaghị eriwa mkpụrụ onye isi ala chịbụ Naijiria mbụ Olusegun Obasanjo o dere akwụkwọ wee kọcha ihe a niile na obodo na-esi ike maka nke a niile ka onye na-achị ugbu a bụ Muhammadu Buhari ka o jezuo ike ya dọkwa na ndọrọndọrọ ọchịchị n'afọ 2010 na-abịa abịa afọ 2019 ya zọkwa na ndọrọndọrọ ọchịchị mana ka a na-ekwu ya ndị Igbo ụmụ Igbo nọ na otu ndọrọndọrọ APC jekwuru onye isi ala ezi n'ọkwa ya wa ka ha chọrọ ka ọcha ya pụta chịba kedu ihe ị ga-ekwu gbasara nke ihe m ga-ekwu maka ya bụ o gosigo onye na-etiri ha egwu ha na-ete yọta anyị na-ekwu ị ga-eji ghọta onye na-eti egwu ha na-ete ọ bụrụ na ha na-egbuchiche ndị be unu ị nweghị ike gị na onye na-egbu ha onye dị nchaji were nwe izu ikwuta ha okwu maka ndị be unu a na-egbu ọ ijere ịnọchite anya ha mba ọ bụghị anya ha ka ijere ịnọchite ha jere ịnọchite anya ndị tiri ha ebe ahụ. A minister is appointed at the pleasure of the head of state and he can remove him at his own pleasure also. Mana a ga-eme ndego anyị ihe na Nigeria nwoke amaghịzi owo ya nwoke na-ere mama ya were gwa ọgwụ ego ọha anyị na-ahụ a na-ekwu ekwu money doubler kidnapper nke ọya ka minista anyị na-eme ihe a na-eme do more than money doubling or do more than ritual killing maka ihe a na-akọwa bụ ndị anụ anyị na-egburu n'ọbara ha ka ha ji were wee na-eko na-enwe their own livelihood ọrịa ha na-akọwara anyị ha chọkwa ha bịa gbuo more as long as they have more money. Ọ dị mma ka anyị na-apechi ya kedu ndụmọdụ ị na-adụzi ụmụ Igbo na ndị Igbo ugbu a n'ọnọdụ a niile ihe na-eme na Naịjirịa? Ndụmọdụ na-ada ha nke mbụ bụ na by now ha supposed ịghọta na a na-arụkasị anyị arụkasị. Nsogbu anyị nwere abụghị ihe nwanne anyị gwara anyị political party nke a mee gị na onye nke community nke a mee mba ya na ihe a bụ nrụka. Ndị China or ndị Igbo ndị English o nwere concept ndị China nwere a na-akpọ fighting in detail. That is anụkwa akpọghị ma mma nke ị ga-azọwa azọwa ma efe a na-eyifu ka ị ga-ejiwe si nwunye eji na-abụ ka ị ga-agbaja ka ije ya aka si onye nke na-aka ihe n'isi ka ị ọya ha nọ n'ime ya ka ọ na-abụ ijekwa ụlọ ụka pastọ na-epuchiri isi nsugo mee nke ọzọ ị na-apashia pastọ ịhụkwara ihe mere unu pastọ atọ nọ enụwa ihe ọzọ
ọ bụrụ pastọ erigo ọ na-eme kịta ijekwu traditional ruler ọ na-eme omechi ọnụ ọ bụrụ na ọ bụ ihe na-eme ọ hụrụ mana ojichukwu ọnụ. We must first of all understand that gọvanọ sị anyị ị na-ekiri ha ị na-achị ha nọkwa n'ụlọ ha nọ mana arụkachagbo ha. We need to understand that that is not where our problems are. Ọ bụ ha our problem. I suppose ịhụ aka enwe dị n'ime ụlọ ahụ na ọ ka ewefukwa aka enwe ahụ kịta. The second point chọrọ ihe ha uweokwe anyị ga-atọfe ha n'agbụ ọkwa ha ka atọfe ha n'agbụ ọbụkwa ọha na eze ọbụkwa ADF nke kacha njọ bụ nọọ iji kwere ndị a gụrụ obere akwụkwọ ma ọ kpatara obere ego bịakwụnyọchi na ya chọghị ịdị involved in politics. Ịkwụchafụ ụbọchị a chọsịkwara ụbọchị anyị ga-anọ politiks ọ bụrụ agbụrụ na-eso echichere moto bụ ihe ga-emezi onye isi ọga na-achịrị na-agwaziri na-akọntrolu ndụ orugo ha ka mara mana ihe ahụ a na-azọ kịta wụkwa ya ọ dọrọ iche ọkwa anyị niile Chukwu si eme ihe ụgwọ ya gbawara aka mụ abụrụ politishan mana o nwere nke nna eme in the field of research I can hold my own anywhere in the world. I've done it. So chukwa na anyị ga-emere ịchọkwa reasoned thoughts anyị emere anyị bụ ike ndụ ịchọkwa bụ nwefute ego mana maka ọdị wee ndị were ego ike oke ọchịchị adịghị ha no problem wefute ego ndị were echiche na-eme wee ndị iwe hụ boat wee ndị ọbụ ike ọkpụbụ ha were wefute ha nke ọ bụla ejina orugbo oge eruo ọhịa dọrọ anyị niile na-asị Nnamdị Kanụ mepe Nnamdị Kanụ wefute nke ochi gụwa nọrọ be nke ibu ikritisize ihe niile wefute ekwe nke gị ọ dara nye a bịakwa ọkwa anyị niile bụ nke eji ebe ka Nnamdị Kanụ ugbu a dị anyị ọkwa ya ajụgo ADF ajụgo ese ya anyị jụrụ ese Nnamdị Kanụ anyị jụrụ ese papa ya anyị agwago okwu gọvanọ of Anambra State ya nyere anyị aka ụkọ gọvanọs nke South ka ha jụọ ese ya ọkwa na-egbugbo ha nye anyị ozu ya ka anyị nye na ozu a na-ekwa ha akwa n'ala Igbo na-agba ajọ ma ka anyị yie ọ bụkwa na ọ ka dị ndụ ha gwana anyị ha emekwe ha bụrụ achịkwa na aka tụọ nga ha gwana anyị ihe o mere n'usoro egechi were tụọ nga ọ bụkwa anyị ajụgokwa ese ya anyị amahụ Biafra ọ ga-abịa a ga-eweta Biafra nso nso o nwere oge mụ na ndị TV channels ha na-ekwu maka Biafra inshallah ihe anọ a na-eme na-ekwu Biafra is just a word mana Biafra bụ a word that captures ihe niile bụkwa mmegbu a na-emegbu ndị ọ ya bụ ha na-akpọ Biafra marginalization, victimization, exclusion yani ọ ya bụ ụmụaka ha na-akpọ Biafra. onye chịbụ Naịjirịa sịrị Buhari na-achị ugbu a onye isi ala Naịjirịa ugbu a ya achịkwana na ndị nke gị ịchọ ka ọ ka na-achịkwa ka ndụmọdụ a onye isi ala chịbụ Naịjirịa bụ Olusegun Obasanjo nyere ya ya ka ị chọrọ enwe ndụmọdụ ị ga-enyekwa ya site n'ọnụ ka ihe Obasanjo kwuru ọ bụghị ya bụ ndị onye isi kwuru ya anyị ekwunegoke we even have a committee anyị nwere a committee in our Igbo Development Foundation anyị na-akpọ Committee on Federal Character
Ihaiji Abara Committee of Federal Character or a nice way. We could have called it Committee on Nepotism. We could have called it Committee on Exclusion of Ndigo in Governance. But I should know Committee on Federal Character, because there is a part of the Constitution that says that governance must be inclusive of every region of the country. So, federal character. Yes, or a high border. And I set her up more than 2-3 years ago. So he had one Obasanjo na Ekukita, behind the guru na abambo ya. Iho neku bezo mana o he buchu. O shikwa ni ha buchu. Nsogbu adịghị. Ọkamda ka anyị na-apịachi na mpịachikọta. Okay. Enwere na-asị ebe ndị Igbo chọrọ otu a na ọ ga-akara ha mma ihibe ofu ndọrọ ndọrọ ọchịchị ha niile anọrọ n'ime ha wee zọta oke ha ma ọ bụ nọrọ ebe a na-edozi ala Igbo si n'ụzọ iwu kama ha ga na-agbasa agbasa. Igwe na ndị Igbo kwesịrị ịbanye n'ofu ndọrọ ndọrọ ma ọ bụ hibe ma ọ bụ nke dị adịbụ nke apụghị ama dị ka ndị Igbo banye n'ime ya zọtagodo ala ha wee nọzi ebe a wee na-edozi ya. Ihe anyị na-efe ilu bụ na ihe gbasatara ndọrọ ndọrọ na ihe a niile ọ bụghị ya bụ the main issue a na-azọ. O nwere some things that come naturally. O nwere ebe olugwe ụmụ Igbo amara ha show ha look na ihe a na-emedekwa ebe ọ ka akara anyị mma. Ọ bụghị okike na-agwa ya ha ịghọtakwu. Mana anyị na-ekwu na ndị Igbo ga-ebido zọọ ụwa. Ndị Igbo anụghị one party, and ihe abụghị ihe party matter. It is not a House of Assembly or whatever matter. Mba ọ karịrị ha. Ọ ya kpatara na this restructuring nke a na-akụghịrị. Ọ ya ka ji wee chọọ itebere azụ n'ebe o si abịa. Ọ bụghị ihe a ga-ahanga unu Senate or House of Assembly or even go. No, you must go down to the basic. Ọ shikwa ndị Benikita na-achọrọ ịhado ọnọdụ ha, kedu onye ha ga-akpọfụta? Ndị Benin, not party, not APC in Benin. Ndị Benin ha na ọba ha nọrọ koiz ha ma nwe ha ga-akpọfụta. Ha ga-enwe. And ha kwukwe natazi ọba ozu kọwacha haftakwashi na-ekwere ihe ha gwara na-ekwe Baịbụl. O were gazọ iwu. Ọ ebe a supposedly nọ. Ọ bụghị party. Anybody nọ na party were ihe ọ na-achọ. Abụghị m onye Igbo because na ọ were ihe m na-achọ. Osinachi. That we must go to that level. No. No. Thank you.